Ndewo. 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 Ndewo ya dịrị unu na mma o. Ndewo ya dịrị unu na mma o. Ndị Igbo anyị ndewo nọ. Ndị Igbo anyị ndewo nọ. Ndị Igbo anyị ndewo nọ. Ndewo nọ. Igbo mma mma o. Igbo mma mma o. Igbo mma mma nọ. Ya dịkwara unu na mma o. Ndị Igbo ya dịkwara unu na mma o. Igbo rienụ. Igbo birikwenụ. Igbo kwezuonụ. Na-emezi program and mmemme announced. I choose not to announce mega program. But this logo in here, Apataga, but still, let it be that way. Achobrum ka detain puta, but it doesn't come out well. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofana. Ndị Igbo Chukwu gozie unu ya dịkwara unu na mma. N'ụbọchị taa, ile anya ebe ị ga-ahụ the logo nji na-ekwu okwu. I just want this thing to be really captioned for people to really know what I'm talking about. Ihe m na-ekwu n'ụbọchị taa. Ahụrụ m ihe ndị a na social media. Ike agwụ m. Asị onye na-ama nga n'oli ozu. Asị abụọ. Ọ na-eshi n'ụkwụ abụọ. Onye na-anọghị nga n'oli ozu. Asị ya ka abụọ. Ọ ga-eshi n'ụkwụ na abụọ. Because ọma ebe a ga-ebido. Ọma nga n'oli ozu. Ọma nga n'oli ozu. And that is a fact indeed. Ụka m ga-ekwu today, aga m ekwu ka otele metụla. Aga m ekwu ka otula emetụla. Mpucha anya, ana m edome ya for posterity sake. That one day, a na-ekwu okwu gbasara m na ndị Igbo ga-asị of a true na ihe niile o kwuru ihe dabara adaba. And ile anya na enweghị onye nyege m super chat. Ọ na-anọ otu ugboro ka somebody send them super chat.
kama m ji kwumokwu ihe gbasara Nnamdi Kanu. Onwe onye na-ejitere m super chat. But ile ndị na-ekwu ihe gbasara Simon Ekpa, a na-esendere ha super chat. Ndị ekwugo okwu ihe gbasara DOS, a na-esendere ha super chat. But mụ na onwe m onye rescue Nnamdi Kanu from coup. From coup Ụmụnwaanyị Highway. From coup DOS. Nobody sent me super chat. So, ya wụrụ na otu m n'ugbu a na nje join ya Simon Ekpa fully. Ịmana aga m na-enweta super chat every day. Onwe ihe mere na every time m kwugo okwu, nna ga na-enweta 50 to 100 euros. Doesn't mean that ndị ahụ na-ekwu okwu ihe gbasara ihe ahụ, that na o nwere ebe ha ji karịa m. O nwere ka e nwere ike ịtụma ya egbujie? No. The reason o ji ha ji na-enweta ihe, most of them, well, I don't want to go there today. I don't want to go there. You see, it is profitable to sabotage Nnamdi Kanu than to support him. Sabotage Nnamdi Ejimajor today, ọ ga-adị profitable. Even though two name ha announce na ana m apụta, or before ma apụta ndị mmadụ ejule na aṅụrị. Join your DOS. You got thousands of people ga nga na awulelu na akromaka. But DOS nonga I am the only one rescue Nnamdi Ejimajor from coup. Ụmụnne ya nọkwa nga ahụ, ndị ezinụlọ ha nọkwa nga ahụ, ndị afọrọ ukwu ibe eko na ya. Nnamdi Kanu nwere relatives karịrị 15. Direct relative at least only 4 or 5. Extended family at least only 20 na United Kingdom. Hadị na-enwecha internet, enwere ke pụtara na bịa kwuo okwu gbasara Nnamdi Ejimajor. Even today enwere ke na-ekwu okwu gbasara ya. Nnamdi Ejimajor nwere relatives na England karịrị 30. Enweghị any one of them gara na any court proceeding Nnamdi Kanu nwere. Ọ naanị Kanu nta na-eshi Germany kpọrọ nne nna ya anya ha aga court proceeding. Till today 2025 January 9th. Ọ naanị Kanu nta Kingsley na nne nna ya anya na-aga court proceeding na England. And ọ naanị Kanu nta na m gara na protest even mgbe eji Nnamdi Kanu eji na England. You can beat that. But let me digress. Ilanya, this caption, this program, this thing from family writers. And if you watch my caption, I'll say Aloy Ejimajor and some members of Kanu's family have took the IPOB leadership back to Egypt. That means Nahaborona IPOB got back to Egypt. Number one, those idiots to drain here. Egypt was the only most powerful kingdom in the Middle East. That was nothing like Israel. Israel winhende no chapikotara. So kambo those idiots to ne de hende. Only take back to Egypt. Ya potara ga ebe oma. So Egypt wo obodo. Egypt wo ndị ishi ndị ojii niile on Egypt. Onwe ihe dị ka Israel wo ihe ndị ọcha jirie idiots so they can know to today. Egypt akarebe 500 years ehimere. I mean Israel akarebe 500 years
ejiri medimogo don ihe mere ni ji otore kan no ejiji that onye ahụ na-akpụ ntu na-akpụgburu n'elu obe ejiri nna ọrụ idiots. I can believe what that thing to today. Ekwuge m okwu the other day with somebody m na-aga akpa aha na-agwa onye ahụ that my findings the authentic more than ihe niile akụzi anyị na chọọchị. Enweghị otu mkpụrụ ihe akọrọ na chọọchị Catholic Church, Pentecostal, nwe otu mkpụrụ ihe edere na Bible wụ eziokwu. Ha niile washi. Nna asị m the person that the church, one of the powerful church enwere na cathedral enwere na Europe, in France. Number one dedicated to Jupiter. So in that time, it's 900 years, and most of the churches in Europe, cathedral, just forget the churches, cathedral in Europe for the past 900 years, or for Jesus, dedicating him for Jesus, or dedicating for their local gods. In that time, Moga Zeus or Jupiter or other things, it has nothing to do with Jesus, and that is a fact. But you idiots. Kana etiku ishi ha. Can you digress here? Ajụjụ na ajụ ndị DOS o. Iji otore ka nọ. Iji otore ka nọ. Jejuo nọ ndị nọ na DOS. Kpọọnụ Chikedozie m. John Chikedozie m si ya. 2015 and 16/17 mgbe Nnamdi Ezebino nọ n'aka ndị iro. Ele onye wụ family member Nnamdi Kanu ha na ya na family member Nnamdi Kanu lụrụ. Now, come repeat here. John Chikedozie m see ya. In 2015, 16, 17, ele ọgbaghara enwere na IPOB. Ọgbaghara enwere na IPOB wụ Imam Mezu. Omiomio Imam Mezu anwụọla. May his soul rest. Ka o zuo ike with ndị nna nna anyị ha. Ele ọgbaghara enwere na IPOB 2015, 16, 17. Akwa na enwere family member Nnamdi Kanu join ndị ọzọ ha na-alụsị mpa Nnamdi Kanu na mmanya ọgụ na Kingsley Kanu nta na Emmanuel na-alụsị ha ọgụ. Or is it not the fact? And the same that idiot na-enekwa na Chikedozie m today na-alụsịkwa Kanu nta ọgụ were ire gị gụọ eze gị ọnụ. Now, ele ebe mgbe Nnamdi Kanu pụtara akwa ndị niile join n'onye ahụ akwa ha na Nnamdi Kanu kwuru okwu. Ele ebe omiomio nọ today. Omiomio na ndị otu ha ndị niile wụcha ndị isi na elewodi na Catalonian nga niile ha lụọ ọgụ with Kanu nta in 2016-17. Ihe gbasakwara lawyer sikwa lawyer si ana-alụ onye ga-adị in charge. Lawyer sikwa ana-alụ ọgụ for almost 2 years. Nnamdi Kanu nọ na prison. Akwa enwere family member Nnamdi Kanu join ndị iro. Today, family member Nnamdi Kanu join kwara ndị iro. Ndị family writers ana m ahụ ihe a na-ede every day. Ha na-ajụ Kanu nta na-eweta information. Nnu idiot. Nnu nwere relative Nnamdi Kanu na ya na-arụ ọrụ. Why not ije si ya weta information? In fact, the reason eji nwee gide a ga-agba ọzọ today, the reason DOS ji na-anyụli mmamịrị elu, because a relative of Nnamdi Kanu joined ha kwụrụ na ha gide gbam. Because of that, a na-alụsị Kanu nta ọgụ, na-alụsị Emmanuel ọgụ. Onye hụrụ nga ọkụkọ na-abụ ajọ mbụ, ya chụpụ ya.
maka ime ama ọ gị ga-ata agbịrịgba ya. onye si n'imi nkịta rị ya mma ya hụrụ ya taa. Once a sabo is always a sabo. Ọwụmụ ga-apụta na ọwụmụ ga-akụburune ndị afọrọkwa ibeko onye ara. Kanu nta knows na enwere member of his family lụsịrị ha ọgụ 2015, 16, 17. Ndị IPOB, onye ọbụla nọ na IPOB more than 10 years ma na somebody see from Nnamdi Kanu's family lụsịga the family ọgụ. And today onye ahụ join kwara Chikedozie na alụsị the family ọgụ. That person joinere Nili Dr. Nili Ofegbu mụ na ya dị na mma na ọ join Nili Ofegbu na alụsị Kanu nta ọgụ. Ọ join Nili Ofegbu a na-ekwu Kanu nta onye oshi, Kanu nta rere nwanne ya, nne ya rere Maazị Nnamdi Kanu, Kanu Croft rere Maazị Nnamdi Kanu. Onye ahụ join ha emecha ya mịa join ya Simon Ekpa, emecha ya mịa join ya Ụmụnwaanyị Highway, emecha ya mịa ugbu o join na Chikedozie. You people are useless. Ngano ha na IPOB no the useless. From A to Z in IPOB no the beribe useless. Jegon ire no the beribe. Iberibe ken na hobe membo. 2015, 16, 17. A family member Nnamdi Kanu lugdog with Lugidog, all front takre abashashana IPOB. Till today now, the same person non with chicken, the same person buzo non with Chinwe Achalono, the same person no with Nelly Ofegbu Wine Highway, a book canon table for more than 2 years. Okano with demo. A book canon te able so no one name as in the canon, or when that idiot to put a deck woku. Till this situation I ni me na all joining the okukura Chikedozie na zugidebam. Kanu nta na Emmanuel o ga akuburu no ndara ma nno aga apụta kwuo na nno nwere sabo na ya family ke gbasara nno. And aga ma apụta every day na say Nnamdi Kanu Chikedozie mereke Simon Ekpa mereke. I will not do that. What I say when a sabo nulo Nnamdi Kanu. Sabo. The first time when a problem in IPOB or a member of Nnamdi Kanu's family within Dino and the Bua or by the same member of his family within Dino. No na kuburito when. Okay, so I'm gonna mammy. Okona mgbono gana koroke okwoto jime. Yes, eti na Nnamdi Kanu pụtara. Ndị niile sonyeni ha niile pụchara na IPOB. Oge setikwe. Chineke mee ka Nnamdi Kanu pụta na ndụ na ha isi ike. Nga nnu so join anya, nnu na onwe nno ga-alakwa ka nanyị. Maybe o nwere ike. Ya akọ na ya, ọ ga-akọrọ na nnu. Okay, so mgbere ma mmiri ya kọrọ mgbere gara akọrọ oke. No, the useless. Once a sabo is always a sabo. Ebe uno sabotage Nnamdi Kanu 2015, 16, 17. Kpọrọ some ndị IPOB join ya no one place na akọ yawu. Eruokwe kena yes it yeah getting to 3 years or getting to 4 years now. O cannot talk about within Dino. Oge say tikwe Nnamdi Kanu pụta. Yeah. Yeah, shit man mmiri. No when mmiri aman because no we idiot. You cannot learn. Mmiri ga aman no. Ya mea happen no. Mmiri aman no. Man no chere inye m super chat man na achọghị inye m ke gbasara nno.
but one day oge seti na ihe niile m kwugewe eziokwu. Or the same nsogbu na somebody hụ eziokwu oge ekwu. Lekwe ihe mere Nnamdi Kanu mgbe eji eji ụmụ nwanyị anọ na social media 24 hours na-ebo ebubo without evidence. Akwa o setiri na awụọ IPOB agbachashiana. Egidere Simon Ekpa ụmụ nwanyị, the same ụmụ nwanyị bi America apụta na-akọ yawu na the agent nọ na social media na some ụmụnne anyị na-eme ihe siri ike n'ụlọ ha na-akọ yawu. Ugbu a onye ọbụla chọrọ ịwụ prime minister. Onye ọbụla chọrọ ịwụ prime minister. Anọ m ka one idiot na-ekwu ọ chọziri move on. Even agege m one idiot ka ha na-asị na ya chọrọ move on. That means ọwụwa ha about Nnamdi Kanu, ọwụwa ha about Simon Ekpa, achọziri move on. That is enwetala ha onye ọzọ ga-achọtara ha Biafra. So ọwụwa Nnamdi Kanu ga-achọtara na Biafra, ọwụwa Simon Ekpa ga-achọtara na Biafra, enwene ha somebody else ga-achọtara ha Biafra. Onye mara mmadụ mma n'azụ, onye ọzọ ga-ama gị mma n'azụ. Onye nọ n'ebe ọ nọ, ebe ọ na-anọghị na-agụ ya. So Nnamdi Kanu ka ya gaa na ọ nọ n'aka ndị iro ka ya gaa na. So Simon Ekpa opụta obie nnọ. Opụta obie ha na ma jiji opụta obie. Oruhu one day jizi Simon Ekpa. The same thing ya mere Nnamdi Kanu repeat ekwe. And ugbu a ekwumere ha na enwere onye ọzọ. Enwere onye ọzọ ahọpụtara na ha ga-elite ha na their government. Ọwụwa hopụta obie, ọwụwa Nnamdi Kanu, enwere ha onye ọzọ ga-elide ha n'ọdụ useless. Nga nnọ ha na IPOB nnọ ndị iberibe useless. Nnọ ga na-adị asị na nga mpi nọ jie n'ewu na ụmụ ya na-eji ọsọ efe ya, but nnọ n'onwe nnọ dị iberibe, nnọ dị nzuzu, nnọ ndị aparị ka nnọ ndị nzuzu. You don't think, you don't reason. I remember Nnamdi Kanu na ya, these people, family writers, every time achọm ịkpọ aha one of them, ama m ya closely, and ama m na ọ na-enweta resources from Nnamdi Kanu directly. Ele ebe ha nọ today. Every day onye ha kpụ n'ọnụ Kanu nta. Why ha na-eji akpụ Kanu nta na Emmanuel n'ọnụ? Because a member of Nnamdi Kanu joined ha. Nnụnụ na-agba uri enwere ihe na-akụrụ na ihe ekpe n'ime ọhịa. Something na-akụrụ ya ekpe. And onye ahụ na-akụrụ na DOS na all these family writers na all this trumpet bullshit media. Maka a member of Nnamdi Kanu joining ha na-push ha against ụmụnne Nnamdi Kanu. So ka anyị kwuo dị ihe hypothetically, but Chukwu ekwekwelo. Ama m na ọnụ m bụ onye amụma, but ekwughị mkpe m ka o mee. Chukwu greko olu ma sị nkwa m ka o mee. Ya wụrụ na Nnamdi Kanu nwụọ, na because of one relative ye joining DOS. Na ndị group ahụ ga na fight ụmụnne Nnamdi Kanu because ha ga-feel na that relative joining ha nọ n'ofe. That means no ya onye kwugo eziokwu. Now Kanu nta na Emmanuel pụrụ na with nne ya anya na ndị ọzọ na ihe Ejimajor na-eme. Ofu member Nnamdi Kanu nọ the other side. So ele ebe ị chọrọ ka m nọ. Ofu onye na ebe ele ebe ị chọrọ ka m nọ nwe m nọ.
ya wụrụ na ọ nwere ihe ha ma anyị na-ama ha bịa kọwara anyị because ahụhụ m reason ọ ga-awụ mgbe ọbụla Nnamdi Kanu nọ n'aka ndị iro ofu memba family ya ajoin ya ndị iro o mee n'otu ugboro ihe ugboro abụọ ya everyday ndị DOS akpọrọ Kanu nta n'ọnụ everyday ha akpọrọ Kanu nta n'ọnụ because ofu onye iro nọ n'ụlọ ha gara join ya ndị iro onkwuo ye ị ga-eme gịnị ọ bụ eziokwu ofu relative Nnamdi Kanu join the DOS. That's why iji hụ ndị DOS na-eji anyụle mmamịrị elu afụli elu as if ma ọha wụ ndị kwugo eziokwu. So ka m jụgodu gị ajụjụ ugbu a Kanu nta na Emmanuel na ụmụnne ya nọ on one side enwe one relative Nnamdi Kanu nọ on the other side. So ele onye ịma kwugo eziokwu. And the same thing mekwere mbụ Kanu nta na ụmụnne na mpa ya na mma ya nọ one side, the same onye ahụ anọ on the other side. So ọmụ ga-akụgburu ndị afarukwu ibe ka onye ara ọmụ ga-apụtasị lekwe sabo nọ n'ụlọ Nnamdi Kanu lekwe sabo nọ n'ụlọ Nnamdi Ezebiro ọwụmụ ga-ekwu ya ebe Kanu nta na-achọghị ikwu ya pụta si na ịwụ sabo ọ Emmanuel apụtasị na ịwụ sabo ọ dị weekend one ga-ekwu ya rather ihe m kọgara nna wa akụkọ lekwa aka m ejikwa m ọfọ Amadioha ejikwa m ọfọ Ekwensu ejikwa m mmiri anọ kara aka nọ n'ala Igbo agaghị m ebo mmadụ ebubo mana buo mmadụ ebubo ọjọọ mgbe eji Nnamdi Kanu eji akwa 2015-16/17 ofu memba relative ye join ndị iro and mụ na onwe m anọ m England that time ejere m England Kanu nta sị m leke onye na-abịanị leke onye ọnwụ na oso ndị iro o eziokwu ka m kwuru sị m na m kịrịkwa akịrị ma akịrị gwa m onye hụ sị the same person asheri ihe ejidekwe Nnamdi Kanu mgbe a hapụrụ ya akụrụ anya gbere ugbu a eji Nnamdi Kanu o soro nakwa ndị iro the one of the rendition oso ụmụnwaanyị highway ụwa ashị ka m tọrọ ihe wụrụkwa ashị kwuo okwe na nwa na atụga m ashị ihe ewu 2025 biko nụ jitere m super chat. The reason m ji asị m jitere m super chat achọrọ m ka ihe gaa viral because ndị DOS na ndị otu ha ga-ewere ihe na-ashị anya sị na Master Prophet ejitere ya ego eziokwu jitere m ego jitere m super chat ya wụrụ na nnụhụ Nnamdi Kanu n'anya jitere m super chat aga m na-agba nna eziokwu ịnọ na YouTube jitere m tige super chat gị ogbuo opi na-eji ime ị hụrụ ọkụ na eke ngarara ebighị m na Nigeria or Germany 4 years ago electricity premium electricity
and ma akwụ 30 euro. Even my apartment that time is bigger than now. And ma akwụ 30 euro. Now akwụ 35. Right now, 2025, and ma akwụ 95 euro, 90 to 95 euro premium. At the end of the year, Otuna grow too much. They might bring 200, they might bring 300. Oh, we go. So, je traîne nom super chat. Wo epine me. Master Prophet, bia anya na ahụzi ego super chat no na enye ndozo. Nnu nye mi aga ma nwa. Je Master Prophet, ị nwere ego. Yes, ị nwere m ego, achọkwuru m. Ejinem the other day, just a new laptop. Ọ kọsụrụ m 850. Oh, we go. So, she trained them super chat. Actually, me ka super chat na aga nka. Ka ihe ndị na thank you for super chat. She trained them ego. Ofu member. I say, the worst thing in the world, only you know, no look. Only you know, no look. If you want elana kanai, ali wefune, elana kanai. Ihe na-ewe m iwe, na-ewekarị m iwe nwụ. Na mpụta ma ahụ ihe game a na-agba. Let me be honest with you. Ndị autopilot Simon Ekpa ha na-ekwu ke ha. I have no problem with them. But ihe na-ewute m na ndị esi na ha wụ ndị DOS na Kanu nta ịmana court case enwere na Germany. Finally, Kanu nta win ene ndị DOS na Germany. Very soon, ma ha ihe mere ha ga-aga mkpọrọ. Nga ha na-achọ iri ego IPOB na Germany. So, ofu member Nnamdi Kanu, ofu onye nọ n'ụlọ ye, ofu member of his family, joining with Chike Dozie gbaga Kanu nta. So, Kanu nta na-eje court case. Ọkụkọ nyụọ nshi, ọkụkọ otu ndị ụlọ anyị na-ejekwu ya. Ọkụkọ gba akpala ngọnọlaba. Enwere tai echefuna otu ndị atọ ilelo. Ọkụkọ ga-ama ihe o mere onwe mgbe ọ gbara akpala ngọnoyi akwa ka ngọnọlaba. Echefuna m ilelo ahụ. Gị jee n'elu bed gị nga ị ga-alaba, ga-aga mma ya ike nshi. Yesetie, ị ga-alaba na nshi gị. Nnamdi Kanu nwere onye iro n'ụlọ ya. And onye iro ọwụ taa ka o bidoro. Ihe bidoro 2015, 16, 17. Ọ ka nọtụkwa today. Onye iro ahụ so Chike Dozie ha na ụmụ nwaanyị highway. Day one. Asị na Kanu nta onye oshi. Asị na Kanu nta rere nwanne ya for 1 year. Every 95% of ndị IPOB na onye ọbụla na-akpọrọ na Kanu nta okwu. Hey, Kanu nta iwu onye ọjọọ, Kanu nta iwu onye ọjọọ, iwu onye ọjọọ. Onwe mgbe ọ pụtara sị, hey, Kanu nta ere ha nwanne ya. I chetara mgbe a sị na Kanu nta awụhụ nwanne Nnamdi Kanu. Ọnụ nga ahụ, a na-ebo Kanu nta ebubo ya gba nkịtị na-achị ọchị. Ọ pụtara sị, hey, na Kanu nta nwanne anyị. Na Kanu nta nwanne Nnamdi Ezebiro. Na Kanu nta na Ezebiro ụwa ha. Onwe mgbe ọ pụtara kwuo ya. So now, ele onye iche dị wrong, ele onye iche dị right, or DOS dị right, ka ọwụ nne ya anya and the Kanu nta dị right.
mana na ofu relative Nnamdi Kanu joining na DOS. Ofu and other family members of Nnamdi Kanu joining with Nene. So Ellen they the right. There must be a problem. Or gini me no fu onye relative no join ya onye ndi no na fight gi na akpoge je court na emebishi aha gi every day. So na the kind of pata onye aha apata the card. You know me, they do me. You know me, they do me. Ndị autopilot na atọpụkwala Simon Ekpa. Simon Ekpa wụ onye isi nnu. Simon Ekpa wụ onye ndu nnu. Maka achọrọ m ịhụ ihe Simon Ekpa ga-eme mgbe Nnamdi Kanu, mgbe Nnamdi Ezebiro ga-apụta. Achọrọ m ịhụ ma Simon Ekpa ọ ga-aba awụ ma ọ ga na-anyụli mmamịrị elu. So nna emekwala appoint a new prime minister. Maka nnụ ndị ọjọọ jọrọ njọ onye Igbo chọrọ ka nwanne nọ n'ọkwa. Onye ọbụla na-afụli fụfụfụfụ onye mere ije na meeting onye Igbo ọbụla, onye ọbụla wụ high chief, onye ọbụla wụ aka ji ọfọ, onye ọbụla wụ onye mmiri, onye ọbụla wụ oke ha niile, onye ọbụla na-alọ fọrọfọrọ, onye ọbụla ewere okpu buru ibu chige n'isi ụmụ nwaanyị ebe, onye ọbụla ewere ịchafụ ha nga, onye ọbụla ewere ke, onye ọbụla na-alọ fọrọfọrọ, onye ọbụla na-alọ fọrọfọrọ. Onwe onye chọrọ ka ibe ya kara ya. Nna atọpụkwala Simon Ekpa. Nna atọpụkwala Simon Ekpa. Simon Ekpa wụ onye isi ndị autopilot. The film apụ ụnụ ihe m chọrọ ikwu. And aga m ekwu ya ma ị ga-ebe akwa ke ha gbasara m. Ofu nwaanyị ụlọ akụkọ m chọrọ ịkọ. Ahụbeghị m super chat here. So onwe onye jiteghị super chat mgbe m kwughị ihe wụ eziokwu. Ndị hụrụ na-akọ akụkọ ihe gbasara Kanu Ntemekwe, Kanu Ntasị enweke na-ekwu eziokwu. Still ha na-enweta super chat. So mụ na onwe m enwebe otu super chat. Eledi ndị otu madam nne ya anya na watch m. Ọ gịnị mere enweke jiteghị m super chat? Ndị otu Kanu Nta jitere m super chat. Ka nọ chọrọ ka m jee join ya ndị iro. Ma m na-ejiteghị super chat. Aga m eje either ma join ya DOS dozi jiot aga ma join ya, either ma join ya Simon Ekpa promote me Simon Ekpa jitere m super chat. Ejemejelu nwaanyị yarika ejine ndị akaebe. But yes etie asị che ele ebe echiri kpọta nwaanyị. Nwoke na-enweghị udo n'ụlọ ya. Nwoke ahụ ga na-amagharị ka oke ọkpa. Ga na-amagharị ka oke ọkpa. Daga one day aka akpara ya ka mgbere. Maka inweghị udo n'ụlọ gị. Gị na-amagharị ka oke ọkpa. Amagharị ka oke ọkpa. One day aka akpara gị. Ihe ahụ mere gị iji ịnụhụ inweghị ezumike n'ụlọ gị. Ọ ga-efere fefuo ka nduri. Ma ịnụ ya ma ịnụghị ya. Maka ihie gị na-amagharị ka ụkpala. Mgbe aka kpara na gị ka mgbere,
ye enwezi hope, ye enwezi the liberty phrase faithful. Onye mere na ejemeje lụ nwaanyị asị akpụrụ onye aka ebe ọmaka adịghị ama ihe ọnịcha gbụrụgbosi Chineke. Madam nne ya anya kajara akaja. Behind every successful man there is a woman, and that woman surely Madam nne ya anya. Madam nne ya anya nwere ụmụ nwaanyị ndị ya na ha na-arụ ọrụ. Achọkwara m ikele ha si ha ndewo nọ happy new year. Ha dịrị nọ na mma na ndị ezinụlọ nọ. Because ewepụ mkpado nọ na-enye Madam nne ya anya, the pressure was too much. But ekele m nọ amacha m aha nnụ niile mgbe m matara aha nnọ aga m na-akpọ aha nnụ na-eje na-eweli iwe. But asị ejemeje lụ nwaanyị ajụna onye akaebe. Enwe onye Igbo ọbụla ji ịlụ nwaanyị jeju ajụjụ maka gị enweghị udo n'ezinụlọ gị, ị ga na-amagharị ka oke ọkpa. Ịmagharịga ka oke ọkpa ọka uze aka kpara gị ka mgbere. Ihe ahụ imere iji na-amagharị na-efegharị na-amagharị na-efegharị na-amagharị na-efegharị. Mgbe ohu ntụrụ asha atụrụ ya otu ibe otele, asha atụrụ ya otu ibe ọdụ, ya efuola lariye. Ya nwụrụ ka wuru ilu. Jitrenụ m super chat. Agụọ m ekwu okwu without super chat. Ndị otu Kingsley Kanu nta, ndị otu Madam nne ya anya jitrenụ m super chat, eri m super chat. Ele ihe mere ndị ọzọ a na-eji enye ha super chat. A na-enye ndị DOS ha super chat. A na-enye that idiot nọ na Biafra land na-ekpokpo kishie, a na-ejitere ya super chat. A na-enye ndị otu Simon Ekpa super chat, but nna na-enye m super chat. Jitrenụ m eri m super chat eri. Mgbụrụ abụ isi eri m ọkụkọ. Ọwụ na ọkụkọ aga m erikwa ebele, aga m erikwa ram. Jitrenụ m super chat. Let me ka anyị hapụ egwuregwu. It is difficult to understand. As a matter of fact, it is difficult to understand what is going on in IPOB because a relative of Nnamdi Kanu no here. The other members of his relative no on the other side. So, Ilanya, you don't know where to stand. It is unfortunate. It is unfortunate. Onye na-agbanya mmiri. Onye si n'ime nkịta dị ya mma. Nwụrụ taa. Onye si n'ụdịrị ihe dị ya mma. Ya bịa na gị na ezinụlọ gị kwuru mmaji. Ya bịa na nwa gị. Bịa na nwa gị. Onye si n'ụdịrị ihe dị ya mma. Chineke awụ onye amụma nye ya na ezinụlọ ya. Kwuru mmaji. Ya awụ ihe ọjọọ. Or because of this infighting many mighty men na IPOB 2015 and 16 eji pụọ na IPOB, and all that thing so n'ihe kọsụrụ na Imam Mezu pneumonia na-akpọ barrister Imam Mezu. Yeah, one of the powerful voice saying when an IPOB, but because of that person the weak, so no the other member of
one of the members of Mazen Nnamdi Kanu's family feel na ya choice support onya ihe butrene ya na Mazen Nnamdi Kanu nsogbu. And the thing made the man lose all his friends somewhere in England at that time. At the end of the day, that man passed away. Ele ihe mere n'oge eji awụrụ ofu relative Nnamdi Kanu join ya nde ka ọzọ join ya nde. Why not all of them being together? Ọ gịnị mere Kanu nta or Kingsley naanị na-eji aga England aga court case? Since 3 years Nnamdi Kanu, since 3 years Nnamdi Ezebiro nọ n'aka ndị iro, Supreme Commander of the Indigenous People of Biafra, kamgbe 3 years ọ nọ n'aka ndị iro, naanị Kanu nta na nne ya anya, madam nne ya anya jege England na court case, whereas Nnamdi Ezebiro nwere not less than 30 relatives in England and more than 5 or 6 close relatives, but they don't come. Awash mecha biarie and ugbu a oge say na ha ga-afatashi wana, but Johnny just come. Where were you mgbe a na-asị na Kanu nta onye oshi? Where were you mgbe a na-asị na Kanu nta rere nwanne ya? Pụta 3 years. Don't keep pụta, Chineke ga-akpọ gị ọkụ, apụtakwala. And gị pụta join ya ndị iro, kamala ọzụzụ ga-akụju gị olu, Chineke akpọ gị ọkụ. Onye sị na ihe ọma dị m, onye ọjọọ dị ya mma, ihe ọjọọ bịara ya. Ndewono. I don't want to stay for a long time, but achọrọ m ka m nghọta na m adịghị happy. Adịghị m happy na ndị IPOB ga na-alụso onwe ha ọgụ maka the family. Oh, ekwulo, anyị achọghị ka ndị mmadụ mata. Shut up! It is fact. Now, one of your relatives joining the DOS. Now, I'll say Kanu talk. Chineke kpọkwa gị ọkụ ishime ekwukule. Is not a fact. And the same person joining from Dr. Nelofewu. The same person joining Rita Eze. The same person joining Kana say honorable. The same person joining Rita Eze. No, Madam Bridget. The same person joining Bruce Friend. What has changed? Ya join a child, ya maple. Ya join a child, ya maple. But the only person on our join the work Kanu. So that means Kanu must be a bad person. You join Simon Epa. You join Rita Eze. You join Umwani Highway. You join all the whole sabotage against Nnamdi Ezebiro. You join Bruce Fenn. You join Nelo Febu. You join Bridget. You join Hanine. Yenina join. But you have not seen one day with Kanu talking about Nnamdi Ezebiro. Then Kanu must be Onye Shinaja. Kanu must be Onye Ojo. Then Kanu must be Onye. So, on here, so Kanu be worse than all these people.
ki change na Chineke ga-akpọga ọkụ n'ọnụkwa ebe ị nọ. Eshim hụrụ gị na Kanu ntapụ Chineke ga-akpọga ọkụ n'ọnụ ebe ị nọ daga to the end. Because you get your brain man atam. Sabo. It was sabo na 2015, 16, 17. Since eji jiri na ndeze bi no, e ka kwa sabo, so woro kwa sabo ho na eje. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Biafra spiritual leader the awakened one ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Master prophet aka na-agwọ ọrịa ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya anyị sokwa gị n'azụ okorobịa dị mma Master prophet onye amụma Biafra anyị sokwa gị n'azụ okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru na-eme onye amụma Yahuwah the great ya the difference is clear. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye amụma Yahuwah na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master prophet